nwunye Jpac okwu anya ọnụ asị nka m fụrụ ịchafụ a ka m wee bịa gwa gị okwu ase mọda. Ịma na ebu ngụ ụzọ nwee mkpọmkpọ ite, ebu ngụ ụzọ wee nwee mkpọmkpọ ọkụ, enwe m experience karịa gị. Are you getting me? Ada awati ya n'anya asị nka m gwa gị okwu ase mọda. Asị m kwuo nwunye Jpac okwu anya ọnụ echefuola m afa gị. Kpọrọ di gị kpọkpuo ya n'ụlọ, kpọrọ di gị kpọrọ Jpac okwu anya ọnụ kpọkpuo ya n'ụlọ n'ife a na-afịọ. Number 1, before anụta gị, before Jpac anụọ gị, Jpac ma onye bụ Ogechi Okeke Njaka. If you don't know, kedụzi ka Jpac si wee nụta gị? Ọgụ n'enu n'ana, dọndọ n'enu n'ana, kpọfịa n'enu n'ana, ghọghọghọ na-ada n'enu n'ana, iwe nwekwe got ịpụta n'iru akwụkwọ ọkaịbịa difendị ọ dị gị ka ọ gịnị. Nke a nọmba 2, asị nka ngwa gị nwunye Jpac ọkwa wedin ka ị mechara mgba ka ị ka mechaa wedin fiam Jpac ejebe China jechaa bata. Emere m expect na ị ga-akpọrọ di gị nakpuo unu eje spend ya honeymoon unu. Ọ sịkwara ya bụ 2 months anọkwanya bụ ebe ọbụla unu je spend ya bụ honeymoon a na-eme content ebe ahụ. Mana sinsi ahụ udo adịghọ, sinsi ahụ ekwurekwu, sinsi ahụ ka Jpac na-adọni n'iru akwụkwọ a ka o wee prove onwe right oziri ezi. Ebe nwaanyị nọ, nwaanyị anụtara ọfụ, asị nka njụkwa gị ịnọzikwe ihe a na-eme. Nwunye Jpac okwu anya ọnụ ịnọzikwe ihe a na-eme. Why are you a wife? Why are you the mother of the house? Kpọrọ di gị kpọkpuo ya n'ụlọ. Agara m isi ka ị kpọrọ di gị ka ị kpọọ Ogechi Okeke Njaka ka edozie okwu a. Ọ bụrụkwanụ na unu achọghị ịkpọ na fon ka unu na-abụ setụlụọ, ọ ka mma na ịkpọrọ di gị as a mother you are no more single. Kpọrọ di gị kpọkpuo n'ime ụlọ. No explanation. Act as a mother, not nwa agbọghọ anymore. Nya ka nsị ka ngwa gị ịchọ were advice nwunye Jpac, ịchọkwanụ hapụ advice m, mana ihe nji agwa gị ihe a bụ as a mother nwere experience karịa nge nwa. Kpọrọ di gị bụ Jpac okwu anya ọnụ, kpọrọ ya baa n'ime ụlọ ka ije nụọ di. Ọ bụ nya kwuru, ọ bụ nya kwuru, ọ bụ nya mere, ọ bụ nya mere ka anyị nụ ihe n'iru akwụkwọ a. Biko nyere m aka tụsa vidiyo mere m ka nwunye Jpac ya na Jpac okwu anya ọnụ ka ha nụ vidiyo ọ ga-aka mma. Jpac, let me just tell you the truth. Jpac, you wear atom of respect. Nebu Yegino. I must tell you the truth, Jpac. The reason why in the way we have Jpac, it's your ring light, hang here your phone, we may be live in other life. Your wife called you now saying, "Kede be no, kede fe be fa yini." Because why we in ibido that life are joining immediately. Your wife now wagi Jpac gi kusi ya ina chime. Isa ya hapo gi kime fi na chime. Nebo obu no get you with the right. Idna maybe afagi na social media kime bi nke. Jpac ime kono woke ke ebu now. Jpac, bakwa ni ime ga zuo ike. If all these things if you name it tanwa, on them could affect psychologically. No more ni maro. I'm just telling you the facts. Makana mbobu ni bini kaginu ye gime kele one now. Ichete saga ana wagi na Facebook. Iwandaki ya adakwa. Kana go for truth. Yeah, but just natural something. Anytime mbobu ni ibia kaginu ye gime kwa kireko as in melu it na madu behu one ichete fi ni na Facebook. Iwandaki ga ada. Because if any if na work with our brain now. But kwa ni me gama ko yegi. Lolo Jpac mo ba digi ni me ko ga zuo ike. What bad this man name koga zuike? Oh yeah, me what the nail be 2 months. Just look at. In now what every day. In a go ku Jpac. Who can not control on ya? Who can sit na control on ya? As a man, you could sit na control so wegi. Be a man. Be a man. Lolo Jpac mo ba digi ni me. Sit here down go ku Jpac no ye your advice. Ko be na ye advice. Eh? But now you could see my face. If I didn't flee name baba, why female on the mother can megi? Yes. If female on the mother can megi. So this snake was really because if I'm name alone mother no definitely God has to go back to you. That is life for you. Jpac ibabegi gazuike. Go and enjoy your wife. God pia we get something needs to go with forward. Will you want that year before the blue wine? Pia something narrow, just zoike. Face your marriage.
Obu no oro iga agwa gị fan na agwa gị na ị ga-afụ ndị mmadụ gapụta sị gị Jpac ride on ọgba gị saga gba saga na ndị achọrọ ka m n'iru gị ndị achọrọ ka ị daa and ịgwa gị ofe truth ndị niile a na-emeshọn chafa Jpac ime nka ndị ama agbakwa gị again because ncha gị na-atụzụ gị egwu ama nke ga-eme echi Adama support ko kedu ya na-akpụ ya oge echi njaka Adama support kwa gị wa but the reason why nja agwa gị okwu bụ na nwoke ka ị bụ. Yes. The reason why nja agwa gị okwu bụ na nwoke ka ị bụ. So nwoke ọbụla kwesịrị ịdị na control so ya nna babe gị ga-azụ ike. Agwa gị gba ibupute voice note ị ka ya ebupute ikwe na ị ka ga-ebupute mmụọ jezuo ike Jpac zukwa n'ike tukwulan gwa onwe gị okwu maka na the best advice mmadụ na-eyi onwe ya is mgbe ịtukwulan wee gwa onwe gị okwu obi keke ndị mmadụ na-agwa gị ịma ngị ya mana mgbe ịtukwulan wee gwa onwe gị okwu isi ihe na-eme Adam emetekwana ya. Jpac respect onwe gị na nwoke ka ịbụ na control ọnụ gị ifelapụta gị bụ ọnụ gị ị daha control ọnụ gị ị na-ekwu pa babe gị ga-aga nọdụ anyị babe gị ga-anọdụ anyị ka iwe wike ime gịnị ifeel at home ka ụbụrụ gị wee wike ime gịnị ịchịkọnata ọnụ ka ịgbanda gị wee wike ime gịnị na-alụ ọrụ ọfụma maka na nke kasị nke m na gị na nwunye gị bụ ibe meta ta ịgbanda ama nkwụ ọtọ ọ bụrụ gịnị ibu kwesịrị na ụbụrụ gị because inner stress of this brain ọ na-emega affect n'ife iji bụrụ nwoke inner stress is your brain too much. Ndị be gị na-alahụ ụla ịmụla ya na-achọ voice note ị ga-ebupụte ọ nwoke ka ịbụ onwe ka nwoke si eme ife ya nwoke na-eme ọpụta mme ife ya daa ụda mana nke gị pụta ị na-emesi ka ụmụ nwaanyị ịbụ mma kanal n'udo nke ikpeazụ a biko ndewonu.